If you come to my office, I have something. You come to the medical center, I have to boost your immune. You become normal. You do okay, all right? I go to boom I just gave you my check and advice. Come back here. Tabo. Tell no say tiger. Every to be whoever can do me whoever. But so ziga one. Me go no. Bo ma ham o meto go miri mo mother can one them work. Eh? But Jegulu. No. Because abata mo yembo. I home dim di. Ndị nwunye di ma ndị nwa di ha onye m hụrụ enyi na wewe so digi gara njem o jere maka esi ọ dị mma esi uru anyị nwanne m ka o ya abata obere mgbe oge ọ ya abata nsogbu adị ọ dị mma ịmakazi hey enweghị nchọrọ ka m gwa gị maka ndị Igbo na-atụ ilu so esi ofe adakwaghị n'ọkụ ya agba ụka ihe mere na obo ị ga-ewere masị di gị ngwe ga asụ nwunye m nna ya gwa m iletara m anya ụta m dị isi kote bụ ọgba ahịa ihe kokoko ahịa abịa n'obodo anyị ya ife niile na-eme ahịa okenye arụrụ ana na nwanyị ukwu nnu ahịa nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri ahịa isi kote bụ ọgba ahịa ihe kokoko ahịa aga m agụrụ gị leta ma na ị ga-akwụ ụgwọ ahịa ị na-agụkwanụ leta ị ga-ekwekwana ka nwa banye n'otu ndị ajọ ụmụaka na jiri ntị anụ ive iri ụmụ m niile ji mụsị ọkwa n'ọsọ nwa ka njisi aka a sịkwa na ofu mkpụrụ akwụ dị efu n'ọkụ ọkwa na ofu anya ji isi ụgwọ chi biko chekwabala m nwa ka ibe da emeni abịa n'obodo a anyị nwere ebu nwe mfụ isi n'iruru soja olekwanụ bụ otu gị ka ọ bụ ihe eme na ịsụrụ ya n'oyibo mata na isi kote ebu na ọ ga-agba ya agba
Ojukwu Otenkwu onye isi iberibe ọha egbu onye mbịa ọrụ ọha egbu n'igbu ọrịa ụwakwa ọbata osu agụwa ịkpọ nkwa enyi m isi ikote ebu na ọ ga-agbakwa agba ọnwa egbo katara aka dọkịta ọnwa Good morning. Can I help you people? dọkịta gbarịkara na ya oyibo Asị m ka ka m ga-esi nyelu n'aka. ihe mere ike erika maka doghị ka anyị nara eje ọnwa egbo atụ katara aka ya fụghị ebe Because I'm hasting up to meet Mazi Okoro. There's an important discussion I want to hold with him. Because he had him na Mazi Okoro choy. I'm going to anukwu okwu adroma. I'm na bem ko na. Ke show. Doc. Yeah. Dịka m nwere okwu ikwu na mgbe gara aga. Dịka anyị si n'ezigbo enyi anyị bụ Sure. Si n'obu ọya. Ma ya mara n'ebe ya bụ ọya dị na-arụ ma onye isi ka n'ọkpa mara m ebe ọ dị adị. Amara ebe si agwọ. You see, the sickness is in the bloodstream. Understand what I'm saying? If you work very well, you know, have you seen it? Just a mere visualizer. I want you to visualize it. He's suffering from ditatamonosia and convulsia. Hey! That is what is here. That is English language or medical terms. Ditatamonosia and convulsia. So please, if you get duty in a health center, Kambanyo one boy gentamicin injection, right? And follow it up with some drops. Because actually, me, because if I do them, no to. Yes. I cannot hear you. Like a call line before Macanagazole, swear no low, like a call line before no Dubani Kayagata. Oh, if you're going this is medical terms. Oh, you're not Erika. There's that is the Tata Molosia and Convulsia. When you take Kambanya gentamicin injection. Aku mari ibe doke na ko wa na ba kan ya boye. Ebe aka no track. Ma bo maka akwa ila ka ba. Ana. Ohe bu na nerves na ko. Azo. Dokwa nke na-eme si na nọrọ akụrụ mkpemkpe ka onye ọbụla pụta na mbara obodo ma nwoke ma nwaanyị ma onye ukwu ma onye nta dọkị na-abịa ịkụziri anyị maka arụ ike ya maka dọkị na-abịa ịkụziri gị maka arụ ike ka iji na-enwe aṅụrị lechere m na ọ na mmadụ nyere gị ma ọ gịnị ịmakwa ihe ọ bụrụ maka ngwa na nne m lụtara wee na-agwa m na nwaanyị na-achọ nwa wee mechaa dịrị ime ka dọkị nyere ọgwụ nchara ya nye nwaanyị ime ya pụọ ọ bụrụ maka ngwa chere na mmadụ nwụrụ n'ụlọ ọgwụ kpatara na arụ na-aga mmadụ na ọ ga-aga ụlọ ọgwụ mmadụ ga-aga n'ụlọ ọgwụ chee ka m jụọ gị o nwere onye nọ n'obodo a naghị ahụ gakwu dọkị wee gwocha onye ahụ ị na-arịa isi ọwụwa onye ga-afọ onye na-arịa afọ onye gị isi ọwụwa nwoke chọrọ ịga mụnwa bụ Nneọma agatago m ebe ahụ tinyezara agara nwa ga-aga abịa n'obodo anyị ya ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba Nne onye na-emogono Ọ bụ nwa Maazị Ibe. nne ele ibu nke nnukwu ka ewo nke a le nke dị iso Awụ m nke etiti. eziokwu iwegharụgo otu olololo nne m ihe mere ịgba abịa n'obodo ochi na ụlọ ala ya na-akwụ kwemotu ya na onwe ị ga-enweta ga na-eche gị anyị nwa bụ ichie ga na-eche gị n'obodo a mmiri na-adị na mma onye ọbụla biri gị aka nchere ya gbaji onye ahụ olu kweda isi gịnị lekwa ya ka m gwa gị achọkwara m ime onye ibu ma ịhụ nwanne mmadụ ka ma ọ gịnị nwanne gị nwoke o zuzuchaala ka ebe ọ nọzi ugbu a ọ gbapụọla n'obodo iwesizi ikwu nne gị wee lọta ọ dị ka ihe unu na-eme osi unu n'ọbara lekwa ya ka m gwa gị ndị nwa ịtọrọ mpa m enweghị ebe o ruru m na gị ọ bụrụ na ịlụ nwaanyị n'oge ịgagwa ịmụta onye karịrị m nọ ihe anyị leelu ka ịdịgodi chọka m lee ka ịdị lee ka ụkwụ gị dị ihe ga na-achọ ọgbọ onye tọrọ nwa gị
lee ka nwa kpachara anya gaa nwakwana ha nwere mgbosi ọzọ si na ị pụtara kwụsị m ọkwa na ị pụtara lee m anya ọ dị aṅa ịnwe anya anwa ihe m ga-eme gị ị ga-ahapụ m aka ugbu a m ga-eji mma menye ụlọ anya imere ọm anya ma ihe mere mma akpa ga-ese n'obodo a abịa n'obodo anyị ha ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta ma na ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụpe n'afa gị onye agaghị isi kwuru ọ bụrụ iti bọrịbọ gaa na-akwụkwọ aba iti bọrịbọ bụ ọrịa isi ikote bụ na ọ ga-agbafa ya I greet all of you. I have to apologize for coming late due to some logistics. Yes, logistics means that your own way fed them Megasi na health center before Mbiawa. Because when we were please. Please, this water is from River Tigris and Euphrates. Yeah. So before I start, what I want to let you people know, let me cool the tempo of this place. You see, the tempo of the arena is now cool because of the holy water I sprinkled on each and every one of us. Yeah, understand what I'm saying? Now, before I start, this is a special seminar organized by me that is agreed by the Igwe, and he granted me the permission. Now I am going to speak on two things that is very, very vital and essential to health. Rest. That is why. No, in our role, you won't be leave. They have leave to go and rest. I've got leave from Kanga. Leave from Kanga, Ibo. I think he just week. Now, extensively from morning, afternoon, night, to this week. You don't rest. And you don't eat adequate food, that is balanced diet. Manu is part of fats and oil. I'll come to that. What I want you to understand is this. Makana seminar, I be a lawyer, I have become Bosiozo. Manacho, what I hear them mundo. Manatutu mundo na rolu extensively, you don't rest. Let you know this. The death is at the tip of the finger. But that is not what I'm talking about. What I want us to understand is this. When you work extensively, you go home, you rest. Madam Kuloto. Yes, go on. You see, madam, you see, I always see you every time. You farm extensively from morning, afternoon, night.
Is it because your husband was retired from the railways? Makana digi natala ezumike nka n'ọrụ railway ịma na dere wa ada akwụ ụgwọ. Gị nwa ada ezumike n'ọrụ ugbo, you don't rest. From morning till night, and my foggy in age, kiriri karara, and you don't eat very well. Igana lolo and Mbaduga is starch, is carbohydrate. Get your brother in the end about carbohydrate, fatani and Abuna, the same family. Get if a balanced diet. That ototo. You plantain, not the is here rice, garnish it, either jollof rice or osikapa, or stewed one, then is it the beans? Because the 50 hour illegal rice is carbohydrate. Apple is carbohydrate. So here this number is beans. That is proteinous. The balance, the diet and the balance. Agua. This man is now in Sangyum. Have you seen you? Have you seen your face? You look so pale and anemic because of and the head of going what happened? And Onya on a teacher. Onya Malugo Panonia. I told him, yes, I'm going to keep. But Nana, you are plus. It's a good 1 month ago. Oh, it's a name with it's a name with this and under by the river. I don't want in the bucket. I can give you. Oh, you're wrong. And I found the cone. Now I don't want. In area, I don't know. Gianni Culato, stand up. Mount that bench. Hey, yes, you. Hey, can you get Culato? Mount on the bench. You, yes, mount on the bench. The guy is this boy is lacking some hormones. Remember the Otrianaro, Manopia, Bem, Opera Health Center. Oh, do your wound and gain. Mbakanya. I hear what I'm because he went by Mono full seminar, no bullets before the Kaya, Gono Yakota, Kumana, only Chosele Water, Pamma. Who wants to hear more and understand how he or she should live longer should come to the health center. You know, when you jedere, only a Diana health center, and you know, when you jedere, because I told him to go yes, I'm going to call. Oh, yeah, I didn't boss you. Okay, bye. Isi kote boba aye yo kokoko aye keep me shebe wala bata esikwa mu omo agu na bata achara mgbajelie nke na etumusa aba dokwa mu agwa na mduga ga n'ogbo ya dugazi amusi na gini me achara ugo o nwere nchoro egwa ga o nwere ihe na-echu m ụra na-echu gị ụla ngwa na-ekwu ka nna anụ ọ ga-adị mma ka m na-enyere gị aka n'obodo a maka ihe gị na-adịrọ mma kwena nke mmadụ anyị eji ntị wee agwọ mmiri ị na-esi mụ bachala ugo anya etu a ihe ị na-emegiri ka mmadụ ka nwanne nwoke mmegirigidere wee gbafuo n'obodo a gị nwere onwe gị ibidokwa nke gị na-emekwa asị ụzụ na-ama ha akpụ ogene ya nyere egbe anya n'ọdụ ogbe ka ị nọkwa
na-emeghiri ịnọdụ ihe dị na-achụgharị ụmụ nwaanyị di ha nwụrụ ụmụ nwaanyị oboloko na ụmụ iri ụmụazị na-atụbasị ha ime mkpuku ị na-akpagharị n'obodo ekwuchana ichi asị na ọ bụghị otu ihe ama m ihe nke eme gị mana ya dịba mgbụsị nta ichie achọ na were nchi asịrị na ọ bụghị otu ihe nwere ihe ya eme gị iri na be agwọ mmiri ịma na asụ ịsụọ n'ikwu ịma ha asụ ịsụọ n'ala agara ngị jekwa ichi obodo nwa bụ agwọ mmiri n'obodo a asị m ajụ dị mma abịa n'obodo anyị a ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ehu na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị onye agaghị sukuru ọ bụrụ itibọrịbọ gaa n'akwụkwọ agba na itibọrịbọ bụ ọrịa isi ikote ebu na ọ ga-agbakwa ya ihe okokoko onye na-agwọ ọrịa ị na-agwọ nta agwọ imo kedu ka ofu ọgwụ a si agwọ isi agwọ afọ mata na isi ikote ebu na ọ ga-agba ya agba isi ikote bụ ọgba isi ikote bụ ọgba abịa n'obodo a